Doka ekene. Okay. Odema ayekene no ndi niile na-ekiri ebe ọbụla nọ wee na-ekiri na mba ụwa dum. Ọkwa ofu afọ Igbo ndị Igbo ji eme ọnụ ọzọ ka anyị na ya nọ na-ejekwa ọdịmma ndị Igbo n'ọnọdụ ndị Igbo nọ na obodo Nigeria. Doc, anyị ma gị mana ọ ga-aka maka ịkọwara ụmụ Igbo na-ekiri anyị na mba ụwa niile onye Igbo na nke eji mara gị. Dr. Jerry Chidozie Chukwu Okolo. Agụrụ m ihe a na-akpọ philosophy na-akụzikwa na mahadum dị na Ebonyi steeti. Abụ m onye odeakwụkwọ ego Ala Igbo Development Foundation, and Ala Igbo Development Foundation bụ otu anyị hiwere, otu ndị na-eto eto, ndị gara akwụkwọ, ndị ụkọchukwu, ndị eze na ndị ihe Igbo na-adị mma. Anyị gbakọrọ ọnụ wee sị na ka ọnọdụ Igbo si dị n'obodo a na-akpọ Nigeria na anya ama na-ene anya sọsọ o wee na-aga iwe bịa sọmụwa bụ onye odeakwụkwọ ego ha kịta. Ma Doc, ofu ihe ọzọ anyị ji mara gị bụ na ị na-ekwu ihe na-eme n'obodo ọkachasị ka o si emetụta ndị Igbo. Ewu ife na-mere kemgbe ndị agha Naịjirịa bịacha agbacha egwu eke n'ala Igbo. Ofu afọ Igbo na-ekwu maka Biafra bụ Nnamdi Kanu. Kemgbe ahụ amaghịzi ebe Nnamdi Kanu nọ. Ndị dịka unu ọ dịzie ka ndị ọha na eze onye ọbụla ọgbara nkịtị, mana tupu achọba Nnamdi Kanu maọbụ na-afụ izi Nnamdi Kanu, onye ọbụla na-ekwu okwu restructuring, onye ọbụla na-ekwu okwu ka a ga-esi dozigharịa Nigeria. Gịnị mere unu ji gbachie nkịtị ugbu a? Nke izizi bụ anyị agbachirọkwa nkịtị. Otu anyị akpọrọ Ala Igbo Development Foundation wepụrụ onye isi ala ha na-akpọ Buhari, ndị amị na onye isi ndị amị bụ Buhari n'ụlọ ikpe etiti dị n'Enugu a. Ụlọ ikpe ahụ anyị si ha na ụlọ ekwesịrị ịbịa n'Igbo bịa gbuo egwu eke na ọdụrọ na iwu. Anyị na ha na-egirikwa na ya chọkwan ka ha bịa, mana ka ha si wee na-eme onye ọkaikpe onye na-ekpe ikpe ọ nwekwanụ ka o si megide wee okwerọ na a ga-akwụsị ha, mana anyị na ha na-eme ya maka echi. N'oge ọnwa a ga-adị n'ọgụ abalị na abụọ ka a ga-ebi ikpe ahụ n'Enugu ebe a. Anyị agbachiri nkịta, anyị jishi ike. Oge nwanne onye a ka anyị wekwara ọzọ gaa n'ihe a na-akpọ African Union Human Rights Commission dị na Banjul, Gambia. Ebe ahụ ka anyị gbakwara na akwụkwọ ọzọ na ha ga-achọta ebe Nnamdi Kanu nọ, maka anyị amara ebe ọ nọ. Anyị amakwuru ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, anyị ka na-achụ ya maka anyị ma na ndị amị bụ ndị ikpeazụ ya na ya afọ. Ọ kwara ya ka anyị ji jee ụlọ ikpe. Ndị Ala Igbo Development Foundation egwu a na-atụkwa anyị isi na anyị ga-agba nkịta. Anyị na-agba nkịta maka onye obodo a anyị nọ n'ime ya. Ịma na mgbe anyị na-ekwugbu ka emezie obodo, ndị mmadụ achọrọ ka emezie obodo. Ndị obodo a kịta ndị na-achị ha bụ ndị Fulani. Ma were ibe niile ha na-eme na-achọ ka a ghara imezi obodo. Anyị wee sị na mụnwa na-ekwu dịka mmadụ, ọ bụrụkwa dịka Ala Igbo Development, dịka mmadụ asịrị m na odigo oge agago maka imezi ịhazigharị obodo ka esi ekwu ya, na anyị na-achọ ka anyị naba anyị. Maka onye chụwa gị sị gị na ọchọọzị ka gị na ya nọrọ ka ị na-ayọ ya biko ka ị na ọ na-abịa. Anyị chọrọ ịna, mụnwa bụ onye Biafra, and ekele dịrị Chukwu na mba ụwa niile. Nwanne onye a ka ewepụtara aha ndị na-atọ ogbunigwe na-egbu ha. O nwere mgbe asị na IPOB su ya. Ekele dịrị Chukwu maka nke Nigeria na-asị na IPOB bụ ndị agha na-emebi iwu. Ụwa niile si na anyị abụghị. Anyị kasịkwa na anyị na-agara onwe anyị, na anyị ka chọkwara ịna anyị na-achọ Nnamdi Kanu. Ndị amị ga-achọta ya. O sokwu na ihe anyị na ha na-akpa. Ọ ya bụ ihe anyị gbakwuru ha n'akwụkwọ na African Human Rights Commission dị na AU Human Rights Commission dị na Banjul. Ịma na ọtụtụ mmadụ amabeghị, anyị ka gbara ya oge ma ọdụ. Anụmanụ sokwa na onye ga-eje kwuo ihe mma n'ime ya. O nwere onye na-atụ anyị ama abazi n'afọ, anyị ama anwụkwanụ, anyị ama asịkwa onye nwụkwu ebe ọ na-azụ ihe nna ya ogiri ga-eme, mana anyị ama anwụkwa maka o nwere onye ga-egbu anyị maka na anyị ga na-ekwu eziokwu dị ya.
onwero dimkpa ada anọ dimkpa esiwe mmụọ ọkwa ka o si dị anyị. Ihe njiju ajụjụ ma dịka isi kwuo ndị ala Igbo so ndị isi unuwa bụ ndị isi jere fụ Nnamdi Kanu na be oge ha na-akpa ka a ga-ewere onwe ọ dịzị ka unu gbachiri nkịtị mana ebe isi na unu ka na ejekwa ije ya na-aga ụlọ ikpe ịrụtụrụ aka ihe gbasara ndị a na-eche efi ha ka na-akpakwa mkpamkpa n'ala Igbo na-emebisi ọrụ ugbo ndị mmadụ enwere na ihe unu mere gbasara nke a. Ịma na ihe ebe ha nọ karịrị ebe ha tinyere aka karịrị mana o nwere ihe m chọrọ ịgwa gị ada m agba izu n'afịa o nwere ihe anyị na-akwado na ka anyị ga-esi wee mee ya ọ bụrụ ihe anyị ga-ekwu n'ihe onyonyo mana ihe m chọrọ ịkọrọ gị bụ na uche anyị dị uche mmụọ dị n'ọfọ maka na ọ bụrụ na enwere ihe ndị oyibo na-akpọ homeland security enwekwa ife na azọta na azọghị ute ife niile a na-akọ erisi n'obodo a na-akpọ Naijiria ọkwa ifo kịta na ozugbo fafi uche ndị mmadụ bụ na emerigo Nnamdi ka ma ọ chọọ ya ọsọ ifuru ebe a ka na-ekwu maka ịghazigharị obodo a ha na-akpọ restructuring onwe onye ka kwuru ya ma ndị nke si na ọhaneze ma ndị nke si na ọchịchị Buhari a na-achọ onwe ọzọ ya kwuru ya maka ọsọsọ onye ha nwere olileanya na ya na-achụ ha ọsọ ka e wee mee ihe a na-akpọ restructuring mana ka m gwa gị eziokwu ọ bụrụ na ndị be anyị si na ọ bụrụ na ama efi na-ezuru efi na be gị na-agbara amụ ya n'afọ agba ya n'afọ ịtọ o nwere ka ọ gafee ka a ghara egbu ya so ihe niile afa na-ekwu akụkọ niile afa na-akọ anyị ga-emegide wee nwee obi ọma na anyị ga-ejere ebe anyị na-aga ife kacha mkpa bụ na ndị Igbo nwee ike ịbịa jiri ofe aka maka ebe nsogbu dị mana anyị nwere ndị ọbụrụ nna ha mụrụ n'ala Igbo a ọtụtụ ndị ọbụla nna ha mụrụ n'ala Igbo ọ ha na-emebi anyị ihe maka onye ọbụla nna ya mụrụ ga-eji aka wee sị na ọkwa ifuru ngwuru nna m ọma mebi mana ndị niile anyị na-afọ ọbụla nna ha mụrụ ebe ha na-emezi bụ na ha ga-emebi ngwuru nna anyị mana Chukwu ga-eme ọgụ na anyị nweta ihe ndị oyibo na-akpọ 60% of ndị Igbo ịbịa nso jikọ aka ọnụ ife niile a na-ekwu ga-abụ ofe nlacha so na ife anyị na-akpa akpụkpụ ya na-agba mbọ ya bụ ka anyị jisie ike wee mee ka ndị be anyị ghọta na onye ndị iro gba gburugburu na-eche ndị ya nche mgbe niile anyị nweta ya azọta na azọ ute maka oyibo niile a na-asọ nwe onye na-amara o nwere ebe ụzọ dị njọ ka o si dị n'ala Igbo o nwere ebe a na-enwe ọkụ ka esiri enwe ya n'ala Igbo o nwere ebe obodo dị ka o si dị n'ala Igbo isi ebe a pụta n'uchichi ka m na-aga isi GRA wee lụọ Abakpa ebe mfọ bụ ndị uwe ojii lụlụ 5 ebe ha na-eme gịnị ejide ya na ego ndị na-agafe onwe ife anyị mere kedu ife a na-abịa na-anọchi be anyị na-agba egwu eke na-agba ihe niile a na-agba onye ka ha na-emere ụdị a anyị amajikwa egwu ejiri egwu eto okorobịa so nọ ife na-ekwu na ife ya ga-eme n'ọnọdụ a abụrụ ife anyị ga-ekwu maka na ekwuwe ya kịta bụ na ịgwago onye ilo gị ike gịra mana anyị ga-emenata na ndị a ama nọ na be anyị na-eme maka agụụ ga-egbukwa mmadụ onwezikwa onye egwu na-ekwu ya ga-eke ugbo ife niile a na-ekwu maka ka akọ ugbo ka akọ ugbo ị na-eji ịkọ ugbo ebe ọ ga-abịa iji ịkọ ugbo mmadụ abịa n'ugbo gị ebe ị na-akọ dowe efu ya ka o richapụ ihe ị na-akọ ikwu okwu ejiri egbe gbaa gị a ga-agba gị onwere ife a ga-eme ọkwa onye isi ala nke a na-eme na n'ugbo a nkịta ọ sị na onwere ife ga-eme ka ya were ndị amị jee ma o were ndị amị bịa na ndị ji flag na-akpagharị kedu onye a na-aghọgbu anyị ga-ekwu ya o nwere onye ga-atụ ibi egwu anyị ga-ekwu ya ka o si wee dị n'iwu anyị ga-eso iwu usoro iwu ha nwere n'agbanyeghị na m ekwenyerekwa na iwu Naijiria dị mma nke isoro onye ọbụla mana anyị ga-esokwa iwu ha nwere na-ajụ ha ese mgbe anyị ga-ajụgide ha oluo mgbe ọ ga-eru ọhịa mmụọ na-ekwu onyeisi ihe ikwuru maka mmepe obodo ihe amakwana dịka ala Igbo development union maka imepe ala Igbo ndị isi a niile ewere n'ala Igbo dịka gọvanọs na ndị ezipụchara nnọchite anya n'ọmebe iwu ewe ego a na-eweta na ọchịchị etiti echetara m na oge aha Nnamdi Kanu oge aha aka na-afụ Nnamdi Kanu na ụfọdụ na-agba mbọ apụta eje nwee nzukọ na achọrọ iwebe ebe a ga na-emepe ala Igbo achọrọ iwe South East Development Commission na ihe ndị ọzọ
mana ugbu a ọ yọrọ ọkụ mana unu bụ ndị na-emepe ala Igbo gịnị bụ mbọ unu na-afụ na ndị a na ego a na-abatara ndị Igbo na-eji ya mee mepe ala Igbo ọkachasị ụzọ anyị rụtụgasịrị aka? Nwanne m nwoke, nke izizi bụ na ihe a kpọrọ South East Development Commission Wednesday gara aga ka enwee public hearing na the bill. Ihe metụrụ m n'obi, ihe wutere m bụ na sọsọ otu si ala Igbo gaa na National Assembly itinye ọnụ na ọ ga-adịnata sọsọ ala Igbo Development Foundation. Anya fụrụ ọha na eze, o nwere otu ọzọ ifo, mana enwekwa ndị ọzọ bụ ndị mmadụ bịara. Mana anyị jere onyere ka ọkụ n'ụdị, anyị jere gwa ha ka ọ ga-esi wee mee ka o wee dị mma, maka na eme nwata ka emere ibi ya obi adị ya mma. Anyị sifa ọkwa unu North East Development Commission bill unu mere, ọkwa unu jọ ndị na-agba ogbunigwe jere gbara ogbunigwe wee jee ebe afọ ogbunigwe fa gbara bụ ife merenụ eji mezu ebe unu ka ezi maka anyị nwe ụwa niile n'usoro ọgụ mebisi ebe anyị. Mgbe na-etela aka ọnwa ịtọ gara aga ka a bịara na Owerri ewefu over 5,000 bombs afọ. Anyị amara ka o si bụ mana sị nọ bombs na-emere explode mgbe a nọrọ ọgụ Biafra nọ ya ka afọrọ ife ekwenyekwara m ya bụrụ eziokwu na ife afọ, mana ife na-ekwu bụ na ndị emere ụdị ife a ka unu asịrọ na unu ga-enwe. Anyị jere so ekele dịrị Chukwu na anyị jere kwuo okwu na-enwekwa ndị be anyị bụ ndị nọ na ụlọ mmebi iwu etiti wee sokwara wee bịa. Nke a bụ nke bụ ọ bụ na enwere ezigbo nsogbu maka ajụjụ anyị jụrụ maka ego a na-eweta na be anyị. Ekwugo m ya na ego ewetara eri 1999 lokịta n'ala Igbo n'oluho na ego ahụ na-eke ya ụzọ ịtọ ofu ụzọ bụ ihe eji wee mee Dubai ka o si dị kịta. Kedu ebe ego ahụ dị? Ihe m chọpụtara n'uche onye adịghị njọ nke m bụ na ndị be anyị ndị si na ha bụ ndị na-achị anyị, onwero mgbe ndị bụ ihe anyị na-akpọ ndị prefect, ndị monitor mgbe anyị nọ na primary school so na-achị ala Igbo. Ndị na-achị ya bụ ndị a m na-asị gị nọ ndị ọ bụrụ nna ha mụrụ, maka ọ bụrụ onye ọbụla nna ya mụrụ ọ mara na ọ ga-emezibi ya ọfụma na ngwuru nna ya ga-adị. So na ọ na-abụ ndị a na-eme anyị ife afa na-eme anyị babịafe si n'ezi bịa mee mmadụ ọ bụrụ onye na-achị. Nene anya ndị niile na-achị anyị site na Ebonyi wee lụọ na Igbo, kedu onye bụ onye ga-asịrị onye ṅụara nne ya ọfụma n'ala Igbo ikwuori ya ihe a ga-eme ka obodo dị mma ya na ọsọ fọsọ ife ọ ga-eme bụ jee n'ugwu na ya na ndị Fulani ga-adị mma. Onye bụ ife a mere ife nene anya ọkwafa na-eme eri kpọọ Nnamdị Kanụ ọbịa fa na ya kwuchie fa kpọọ ya prince na ba marakwa na nwoke ma na-ekwu ife dị m ma yichie nzukọ ewee yi efe egwu eyiri fafe ekwurozi ka oge nzukọ afọ lụọ fasịzịa na ife ọ na-eme adọrọ m. Onwe onye na-ebe a na-afọrọ ka o si mee, onwe onye na-amarọ na uche fa adọrọ na ife a na-eme na-egwu ka ha ji emebi ife a na-eme. Ụdị onye a ka ị na-asị m na ego enye na ọ ga-emezi. Ị na-anya na ọchịchị fa ndị na-alụcha alfa ọlụ ngo a na-alụ bụ ndị na-abụrọ ndị Igbo. Ego anyị a na-ana n'ugwu Hausa. O nwere ife m chọrọ ịgwa gị, o nwere oge m si Dakar Senegal na-eje m conference na-anata wee baa n'ụgbọelu mụ na onye ugwu dị wee o si eko na-eme iwe wee ma achọrọ m ka mụ na ya kwuo onye gide m nsogbu flight a bụ ife ga-agafe ofu awa. M sị oke ntọọnọ mụ na ya anyị kwuo sị m kede anyị kpaza nkata politiks anyị na-akpazi maka nkata ndọrọ ndọrọ ọchịchị. Nwoke masị m na ọ bụrụ na mma bụ gị ihe dị ka ofu ọnwa gara aga aka m eme gị chairman local gọọmenti gị. Onye ka ọ bụ? Ọ sị na ya bụ onye na-achị mgbe ahụ bụ Sullivan Jim. Ọ sị na ya bụ n'ọnya bụ onye PA Sultan Sokoto, eze ndị Sokoto. O wee bịa m sị ya ka ị ga-esi wee menwuo ya. O wee sị m n'ọfanwa jinu onye anụ ife ọ na ndị telefon ayọrọ ya na ọ ga-eme. Wee sị mba na m ga-adị shọ enye m igwe okwu ya. O mere ofu ọnwa ọ gbadata ebe a kpọọ m ma nọ n'Enugu. M sị ọ sị ka ọ ka ezie moto gọọmenti ka o bute. M sị ya mba na m ga-abịa abịakwa m dịkwa ka esi eme ya ka eze ebe a n'ala Igbo na n'Enugu ebe a sịrọ m n'ebe ọzọ. So wee sị hei o ife na-emede ebe a na asi n'enu n'ebe ọzọ na-ezitere anyị ndị ga-achọ anyị. Gwazia m ma ọ bụrụ na m bụ ọmakwa ma m chọkwara ịbụ local gọọmenti chairman ka o si
mana gwazie ma ọ bụrụ na m chọrọ ịbụ lokal gọọmenti chema o wee mee m chema mgbe echeta ndị be anyị onye mere gị aka ị gara eji ọ magoro ka ọ ga-esi na-ewepụta ya bụ na ndị a niile na-achị bụ ndị ugwu bụ ihe tinyegasị ha n'obodo sị na ọtụtụ n'ime ha ọ ga-erukwa 80%. Ndị ọbụrụ ha tinye ha mara na ka ha ga-esi wee nọrọ ga-abụ ma ha na ndị a dị n'obodo ha ejezi achọwa oyi mana afọ ọkwa m gọvanọ ndị ugwu na-abịa achọ eze ofu onye eze onye Igbo ka ya na ya dị mma n'oge niile a ka m sị na ị ga-emegara anya ọfụma maka o nwezi ka ọ dị nwanne ọ dị mma dịka isi rụtụgasị aka na nnachi ugbu a ofu onye ụwa niile na-akpụ n'ọnụ ugbu a bụ Rochas Okorocha ọ kpọtaghị ihe na-ewuzi ugbu a bụ akwụkwọala gị ịkpụ ndị mmadụ dịka onye ọchịchị South Africa a na-ebubo ebubo na eweka ego si efu achọbụ ịchụpụ ya ọ bụ ya ka Rochas pụtara bịa kpụọ ugbu a kwa ọ hazie n'ọkwa kpụrụ nwanne ya nwaanyị wee tinye dịka onye ga na-afụ obi ụtọ ndị Imo na ihe ndị ọzọ gasị ụfọdụ si na ọ bụ ngalaba Oringo. Kedu ihe ị ga-ekwu gbasara nwa amadi abụ Rochas na-achị obodo Imo? Nne m ọ bụrụ na ọ bụghị na achọrọ m ị na-ekwu okwu m oha aka m asị gị na mma tinye ọnụ na nka maka na dịka onye Igbo m bụ ihe m nọ na-ene anya bụ na omenala anyị bụ na ọnwụ onye ahụ na-adịghị mma ịma tinye ọnụ wee na ọ dịka ị na-akwụ ya emo. Mgbe gọvanọ Rochas jere kpọọ ndị ọ kpọrọ na-asị ọ gịnị na-ada kedu ihe bụ ikwu ihe a na-akpọ kedu ka ndị Igbo na Zuma si wee dị kedu ka ndị Igbo na Johnson Sirleaf si wee dị kedu ife mere o ji akpọ na Nnamdi Azikiwe nọ onye ndị Igbo ma ọ kpụrụ ya Dib Chukwuemeka Odimegwu Ojukwu Sam Mbakwe ya dede Sam Mbakwe na ọ kpụrụ ya ọkpara ọ kpụrụ ya eze oge aka na ịbịa ọ kpụrụ ya ndị niile a bụ ZC Obifa ndị niile ndị Igbo ji even ma nwanne anyị nwoke ka ghọrọ onye ndị ichie bụ Alex Ifeanyi Ekwueme ọ kpụrụ ya o wee bụ na ndị ọ ga na-akpụ bụ ndị nke nwere ife gbasara anyị line up nsị na mana dịka ife ngụ asị m nọ filosofi ka ngụ anyị na-enechakwa n'anya ka mmadụ si eche echiche na akpamagwa na ihe na-ebute o ji akpa agwa a sịkwa m kwuo nsị na ọ bụrụ na obodo a bụ ebe a na-enyocha mmadụ ọfụma akpọgara ya ndị na-enyocha ma isi ọka dịkwa mma ọ bụrụkwa ihe eji egwu egwu akpọgara fafe ne ya anya ọfụma ọ bụ na isi ka dị ya maka mgbe ọ bịazi kịta wee mezie maka ministri nke Oringo ifụrụ na o nwezi ka ọ dị ụdị ife ọ bụ ife ha na-ezianụ nwanne ya nwaanyị nweziarị ka nwanne ya nwaanyị si asị na ebe enyere ya n'ọdịmma ife ọnụ nwere ife pụrụ na-ezuchara oke ife na-agba ndị mmadụ anya mmiri karịa bụ na ndị nara ezumike nka na-akwụ ha ụgwọ ndị na-alụ akwụ ha ụgwọ ụzọ adịgasịghị a na-emepụsị ego a niile a sị gị akpa afọ ego o ji kpụọ mmadụ mana ewepụtabeghị ebe a kpọrọ afọ ego a mana Krismas gara aga na Rochas rụrụ ihe a na-akpọ Krismas tree osisi Krismas ewesi na 600 million ka eji wee lụọ osisi Krismas mana ọ chọrọ ịkwụ ndị a ụgwọ ihe m na-agwa gị bụ na unu na-ene anya unu eche na isi kada onye ahụ mma ka anyị magodi ndụmọdụ m bụ ka eje nyochaa ya ọfụma ma isi ọka dị ya mma ana ọ bụrụ ife eji egwu egwu maka ana Igbo adachi onye ara adịrọ ọchị na oyi na ya anya ọfụma mara ife mere na ọkwa ebe nnọ adị m ekwukwa ife ọzọ ife nna ya ọ bụ ka anyị mara nwanne ka anyị mara ma ọka dịkwa mma ahụ ọka dịkwa ya ọ bụrụ na ahụ ka dị ya anya mara ife anyị ga-eme ọkwa ife nna eche ife niile ọzọ a na-ekwu abụrụkwa ife maka ị na-ene anya ka o si aga ọ na-agazikwa ka onye anya ka dịcha mma ọfụma ife mụnwa na-ekwu ọ dị mma ka anyị na-apịachi ya ndị Naịjirịa imirikiti ndị ntorobịa bụ ndị a na-elezi dịka ohu na obodo Libya ụfọdụ n'ime ha bụ ndị Igbo ụfọdụ bụ ndị lechara ihe ha niile n'iji chịkọta okwu ọnụ ọchịchị a na ugbu a bụ ọchịchị APC na Muhammadu Buhari na ka o si họrọ ndị Igbo ọkwa kedu ihe ị ga-ekwu gbasara ọnọdụ ndị Igbo na ọchịchị na ọnọdụ ndị Naịjirịa niile ọkachasị ndị na-agbapụ ugbu a na-eje a na-ele ha dịka ohu na-ele ha dịka ọkụkọ n'obodo Libya
kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo niile nọ n'ụwa ụwa niile gbasara ihe niile na-eme na Naịjirịa ka o si metụta ndị Igbo ugbu a? Nke izizi bụ na onye kpọrọ onwe ya Muhammadu Buhari ji wayo kara aka wee bịa echi. Ezigbo onye wayo ka ọ bụ, ezigbo onye ohu, onye ji wayo wee bata. Aghụghọ, ntụ na aghụghọ ka o ji bata. Eziokwu adịrị ya n'ọnụ na ndị obu n'obodo a bụ obodo dị mma. Achụsịa ya ọsọ na ndọrọ ndọrọ ọzọ ha ga-eme, amanụzi ha na-akpọ APC. Ọ nke izizi ha. Nke ịbụọ bụ na o nwere onye biya dị mma na-achọ ịgbapụ. Ndị Igbo ha na-achọkwa na ịgbapụ eje ebe a na-ele ha n'ohu. Ịma atakwana ha maka onye ọbụla chọrọ ebe ọ ga-adịrị ya na mma. Ha che na ọ ga-adịrị ha mma, mana ha na-ene anya kịta ha afụ n'ọkwa ileva ka a na-ele. Fe echezikwara na ọ dị mma na o nwere ebe ọ dị, ebe ụwa tụrụ ka ute. Ya bụ onye na-aga ọsọ anya ọfụma mara ka ozi asọkwa mmadụ ejezi na, mana onye na-aga ọsọ anya ọfụma maka na ife a na-eme bụ ife jọba ude na-esigbo nka. Ka m gwakwa gị, onwe okwu oru a na-elere mmadụ, ife a na-elekwa bụ mkpụrụ obi, anya na ụmụ arụ mmadụ. Ka ndị mmadụ elee gị egbuka ya, ndị macha ma dibịa oyibo ga-esocha egbuo onye ọbụla, gbuka ya wee na-emefe, wee na-ele, wee na-enye ndị ọzọ ahụ n'anya. And ọkwa nnukwu ego ka ha na-eme ya. So onye na-aga, ọ bụrụ na imere ife a, ọ bụrụ na iburu ebu kịra na ọ dịrọ mma mmadụ ije wee nwụrụ, ọkwa ife na-eme. Mana ịtakwa na ị na-atafe ụta, adị m atakwa maka obodo a adịrọzi mma maka onye Igbo ịnụ ya. Eziokwu ka m na-agwa gị. Ọ dị mma, ya bụ na ihe ị na-ekwu bụ dịka ebumnobi gị. Ọ dịghị ka n'eziokwu ka anyị na-apịachi ugbu a na a ga-ewerịrị oge ndị Igbo ga-eweta Biafra dịka isi kwuo. Dịka m si wee nọrọ, ọ dị ọjọọ so anyị ga-enweta nwu ya ma ọ bụrụ na anyị enwe ihe dịka 60% ndị bịara nọrọ dịka ndị isi. Ọ bụrụkwa maka anyị nwere 100% ndị na-eto eto sọpọtụ ya, mana ọ bụrụ na anyị nọ n'ebe anyị ga-enweta nwu ya. O nwere mgbe anyị ma nweta nwu ya, maka na kama ọ ga-eri oge, ma ọ bụ ma ịnweta ya anyị ga-enweta ya. Anyị ga-enweta ọkwa ya na ndụ ụmụaka anyị enweta ya, maka ọ bụrụ ka esi anọbụ ife. Ọ dị mma, Chineke gọzie gị, ọ ga-adịrịrị gị mma. Daalụ.